Ekelekwa m n'onye ụmụnne m masịrị daalụ ndewono lụtakwa n'onye na anụlụ ya nwanne m nwoke Valentine Chibuzie Chukwuemeka Akụbụlọbi dewo na mmasị gịnị Udochukwu chi ya na ndụ ụlọ daalụ nọ ana m ekele ụmụnne anyị ndị nọ gịnị ụwa niile ebe ọ bụla ụnụ na nna ekele ọnụ na-ekele ụmụnne ndị nọ Germany ndị nọ Pakistan ndị nọ gịnị France ndị nọ gịnị ndị nọ Australia ana m asị ụnụ daalụ a na-enwetakwa ozi ụnụ ụmụnne anyị ndị nọ US ana m asị ụnụ daalụ Malaysia ana m ekele ụnụ na-asị ụnụ ndewo nọ anyị wee mee gịnị bụrụzie ekele ndị ụmụnne anyị ndị nọ n'ala Igbo anyị na-asị gịnị daalụ na otu unu si wee na-ekene anyị letakwa na biko nọ na gịnị mere ụmụnne anyị ndị nọ China ndị nọ Japan anyị ma-asị nụ gịnị ndewo nọ otu unu si ezitela anyị ozi anyị na-afụ gịnị ezi ekene ụnụ mgbe na-asị ụnụ ndewo maka na gịnị mere maka na asị na gidigidi gịnị bụ ugwu eze emụrụ nwanne anyị na ya na ebe anụnwa m na-eme gịnị m ga-eme ka ọ bụ ụnụ onye ọbụ ụnụ amalụ ka m si eme na onye ọbụla mụ na ya nọ na ya na-eme gịnị eji ọnụ akọwata gịnị akọwata onye ọbụ na-asị nwanne anyị nwaanyị biko anyị ekene gị daalụ ndewo biko kọwatala ụmụ Igbo onye Igbo kedu onye Igbo Igbo ndị ọma ndewo nọ aha m bụ Nwaada Edith Nwachukwu ihe m na-arụkwanụ anyị nọ n'obodo a wụ na United Kingdom awụ m ihe ndị oyibo na-akpọ business consultant. Thank you. Daalụ. Ụnụ anụgo ya nọ na ife ọ na-eme gịnị ife ọ na-azụ bụ ahịa ka ọ na-azụ na ife ọbụla ụnụ mere gịnị ụnụ chọrọ ndị na-azụ ahịa ọ na-akụziri ndị mmadụ ka esi eme gịnị ka esi azụ ahịa ọ na-akụziri ndị mmadụ ka esi eme gịnị ka esi enweta ụmụ ife ndị ọzọ dị iche iche enwere ife ịchọrọ inweta mana ịmara ka esi enweta ya ka warụ ka ịkpọ nwanne anyị nwaanyị ma ịkpọtụrụ anyị ọ ga-eme gịnị ọ ga-agwa gị ka esi gị ka esi ana na ka eme gịnị na ka esi enwetakwa ya bụ ife dị egwu maka na gịnị mere o zuru ka eme nwanne anyị ekene gị ndewo biko tupu anyị ada enwere afọ ọzọ a na-etu gị aha ọzọ ndị mmadụ na-etu m bikos ana m akwado ụmụ nwaanyị ndị chọrọ ị na-eme azụ ahịa so aha ọzọ a na-akpọ m bụ self-boss. Daalụ. Self-boss ahụkwanụ ihe ọ pụtara wụdata mmadụ kwesịrị inwe aka ọrụ na ọrụ onwe ya mgbe ụfọdụ onye na-arụgodo ọrụ ị kwesịkwara inwe aka ọrụ n'akụkụ wee na-enyere onwe gị aka so wee na-etu m aha ahụ self-boss aha ahụ bịa wụrụzie aha eji mara m wụrụkwa aha kọmpanị m so ọhịa na-akpọ ya na okwu bekee wụ entrepreneur so aga m akpọ onwe m an entrepreneur so onwe anybody chọrọ ịma otu osi join business ha kpọtụrụ m ga-enye ha idea and then gwa ha otu ha ga-esi gaa maka imepe business na ime ihe ndị ọzọ ma loan ma insurance ma ihe niile aga m agwa ha. Daalụ. Unu anụgo ya na ụmụnne m na onye anyị na ya na ebe anụwa abụrụ obere mmadụ na ọ bụ onye na-emegide na-enyere Igbo aka ọ sị ya na-enyere ụmụ nwaanyị aka ka m jikene gị biko sọsọ ụmụ nwaanyị ka ị na-enyere aka ka ị na-enyere ụmụ nwoke ọ wụ sọsọ ụmụ nwaanyị daalụ ọ ma ụmụ nwoke bikos ọ bụ na ụmụ nwaanyị na-azụ ahịa ụmụ nwoke na-azụkwa ahịa so ọ mmadụ niile daalụ ma enwekwara m foundation a na-akpọ Self-Boss Foundation and but nke ahụ na Nigeria ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa mepere aka ọrụ mhụ that na ha na-agbalị but o nwere enyemaka ha nidiri ndị foundation anyị enye ha ego ọ zụtara ha machine ọ zụtara ha clipper ma ndị nwere barbers ọ ndị nwere ndị na-akwa akwa ha zụtara ha machine iji kwado ha hụ na ha na business ha na-aga ọfụma mụfọ ndịkwa anyị enyetụkwa ha obere ego iji support iji nyere ha aka. Daalụ. O kwere m wee ghọta na afụgo m ya bụ ife ndị nyechara aka afụgo m ya mana mgbe ọzọ anyị ga-eme gịnị anyị ga-ewepụtala ọfịa ya gosikwa ndị mmadụ maka na asị nọọ ị na-akọlụ mmadụ na-egosi onye afọ ka ọ dị ka ya ndị nyekwara aka ekwukwe okwu si nekwa ka isi wee nyelụfe aka na ụmụ ife ndị ọzọ dị iche maka na enwe ndị chọrọ ụdị mmadụ dị ka gị n'ala Igbo enwe ndị melụ gịnị ndị si na gịnị na ụdị mmadụ ya agaghị efu n'ala Igbo na ha chọrọ gị maka na gịnị isi gị otu a wee mee gịnị nyere ndị mmadụ aka otu anyị sikwa enyere ndị mmadụ aka ka Chukwu ga na-esi eme gịnị emepele gị ụzọ mgbe na-asị gị daalụ biko ife ọzọ m na-achọ ka m jụọ yi maka na enwe ife na-eme n'ala Igbo otu a ị na-enyere ụmụ nwoke aka
na-enyere ụmụ nwaanyị aka o kwere mgbe ghọta na ụfọdụ ụmụ nwoke anyị ama nnabata nwunye ya bụ ife si dịka na ma ndị na-ama na ha nọ n'ụdị mmadụ dịka gị asị owere ịrapụrụ gịnị jere aka ofu nwoke gịnị a na-akpa nkata nwe ka ofu ụmụ nwoke ga-esi wee wele ya kedu ka esi wee chee ụdị ife a maka na ife na-ebute esemokwu na ezinụlọ emee na ihe dị mkpa bụ nwoke ọbụla na nwaanyị ọbụla nọ n'ụlọ kwesịrị ịma udu nwoke ya na-ebi n'ụlọ nwaanyị ọbụla kwesịrị ịma udu nwoke ya na-ebi n'ụlọ nwoke ọbụla kwesịkwara ịma ịghọta nwaanyị ya marakwa n'udu nwaanyị ya na-ebi n'ụlọ so ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ime especially nwaanyị ma di gị akwado ya kwesịrị ime ya so ọ bụrụ na ị ga-amenwe ya ọ mgbe nsogbu ga-abata pụta o nwekwara ndị ụmụ nwoke ndị ghọtara nwaanyị ha ọfụma onwe ihe nwaanyị ha chọrọ ime ha akwado onye ahụ ịhụ nwaanyị ahụ na-eme ihe dum ọ chọrọ ime onwe ihe nsogbu dị ya so o dipendere n'udu mmadụ gị na ya nọ advice m okwumokwu ndụmọdụ nwere ike inye ụmụ nwaanyị ma nwoke wu ịmara onye gị na ya nọ kwara ya ugwu ọ sị gị emela ihe emela ya ọ bụ naanị ma ebe nwoke na nwaanyị nọ nwaanyị nwoke kwa onwe ihe nwaanyị gị chọrọ ime nwaanyị gị sị gị emela ya a sị na ọ bikos nwaanyị gị gwara gị na ọ ga-atọrọ gị ị kwesịkwara ịṅa ya ntị bikos enweghị ndị bekee na-akpọ vice versa irespect nwaanyị respect ya gị bikos ndị bekee si na respect is reciprocal okay so that is it ọ bụ otu the whole thing so ịghọta onye gị na ya bi ọ ga-eme gị mara ma ọ bụ onye ga-ahapụrụ aka ma ọkwa na onye ga-ahapụrụ aka so ihe dị n'ime ya ngwọta n'etiti nwoke na nwaanyị dị oke mkpa ịghọtara onye ọwụ gị na ya nsogbu agaghị adị. Daalụ. Okwu anyị tata ji wee bịa ebe a nọ tupu ịkọwata onye Igbo maka na mgbe na-adịghị anya anyị ga-akpọta gị ka egwu anyị ka isi nye aka n'ife ndị ọzọ dị iche iche. Okwu anyị ji tata bụ ntigbu na nzọgbu dị na gịnị n'ezinụlọ. Ntigbu na nzọgbu dị n'ezinụlọ dịka otu anyị si wee kwuo okwu maka na gịnị maka nwaanyị kwesịrị ịdị na-akwanyere di ya ugwu. Nwanne m nwaanyị mụ nwa ekwetaracha ya ebe afọ maka na emụrụ ụmụ nwaanyị kwadochalụ kwanyere dịfe ugwu mee ife niile ọ fọziri ma fa lacha akwụkwọ divizifa zọrọ naanị mana akara etifa dịka oge ọbụla ya bụ ife na enwere otu ọ dị maka na ị na-asị na nwoke kwesịrị ịghọta nwaanyị nwaanyị aghọta nwoke enwere ụmụ nwaanyị ndị chọrọ ime gịnị chọgide ka fa ghọta nwaanyị ka fa ghọta nwoke ekwere nghọta n'ụdị ife anụ nwere ife nwere ike itinye na ya maka na okwu a mere ime. Okay, so ama m ihe na-ekwu bụ gbasara domestic violence n'okwu oyibo. Ọ eziokwu ya ntigbu na nzọgbu dị n'anị gị na ezinụlọ. Ọ domestic violence ihe so ihe gbasara ntigbu na nzọgbu dị n'etiti nwoke na nwaanyị ahụ m nwere ike ikwu dị o nwere ndị ọ dị n'ọbara na mbụ so ụdị ndị ahụ ọ dị n'ọbara ya ọsọkwa gị bee ha ị ga-emeta ha because ndị ahụ wụ mebi mgbe ha dị na ntakịrị ha bịara too with iwe bịazi pụta na agwa ha jiri too ọkwa na o nwere otu nne na nna ha si zụọ ha mgbe ha nọ na ntakịrị ha too nwezie ihe ndị bekee na-akpọ psychological effect so that na-abịa nọrọ ha n'ime ndị ahụ ọ dịgo ha n'ọbara ana onweghị ihe nwaanyị mere ga-adị ha mma so ma ha kwubeghị nwaanyị ahụ ihe obi agha adị ha mma so ntakịrị ihe iwe bịa ha ga-efeli that instead a ga-ekwu ya kwuo okwu ka eme ya as discussion next thing ha ga-emewo iti ihe and ha tighara ihe ahụ obi arọ ha ụdị ndị ahụ kwanụ nsogbu ha adịghị mma ya na mmadụ ibi because one day ha nwere ike igbu onye ahụ so mgbe ụfọdụ nwekwara ndị ke ha wụ nwaanyị na-ekwu ọtụtụ okwu na akọsi ya onwe ndị na-ala ka nwaanyị gbakasịara ha ọnụ then iwu ndị ahụ nwaanyị bido gbakasịwa ọnụ ha etinye mkpu
tie dị nwaanyị ahụ ihe. So o nwere ụzọ labụ ọdụ ụzọ labụ isi ele ya anya ndị ọwụ ha nwere ya because ọ dịgo n'ime ha due to psychological effect na ndị ọwụkwanụ nwaanyị ha nọ na course ya because ha na-ekwu ọtụtụ okwu ha na-akparị nwoke ha na-eme ya insult ịbịa mewa ihe ndị bekee na-akpọ ntanwụ na-eme nagging o nwere ike ime nwoke ahụ ewelie aka tie nwaanyị ihe. So ile ya anya ha abụọ ọ bụ onye nke ya wụ na ọ na-ekwu ọtụtụ okwu ka ahụ nwere solution ịkwụsị ikwu okwu ha ga-eti gị ihe but ọkwanụ nwoke wụ ọ dị n'ime onwekwa ihe nwaanyị ahụ mere ya akwụsị anụdị ndị ahụ ka anyị na ndị kansela na ha kpọọ ha asị gị ma ha ga-emere ị ga-ahapụ nwoke a ma ọ wụ ya ọ ga-egbu gị. Ndewo Chioma ekelekwa m ọnụ ga-afụgonu ka ya bụ okwu nwanne anyị nwaanyị na-ekwu ihe ọ na-ekwu bụ ihe gbasara maka gịnị tigbuo zọgbuo dị n'ezinụlọ ebe ife nwere otu ọ dị dịka okwu m na-ekwu ife gbasara maka gịnị nwaanyị nọ na Naịjirịa gwara anyị okwu ife ọ gwara anyị bụ otu o si wee nye aka na-enyelu di ya aka o jee ma China o jee ma Japan jee ebe dị iche iche nyanwa na onwe ya na-alụkwu na gọọmenti o buru ife bata n'aha di ya ka ọ na-ebute ya bụ ife ihe ọ na-ebute n'aha di ya mee ya bụ nwa ogbenye bụ di ya abụrụ ọganaya ife a na-aga tupu ị malụ di ya ebido wee mee gịnị dibezie ụmụ life ndị big men ndụ ndị big men afọ ọ na-ebu ndị big men ndị ke nọ na Naịjirịa na-ebi bụ abịara na abụrụ nnukwu moto a na-ebugharị ụmụ nwaanyị a na-aga from one hotel to another ya bụ ife ọbụrụ gịnị life ndị ụmụ nwoke si na faji ego na-ebi a na-ebugharị ụmụaka so ya bụ ife ọbịa nnọkọta ka ọ na-eji ife ọ sị na ya na-ejicha ma US gochi ụmụ ife bụrụ wee bata ọ bụrụ iji wee mee ka ihe wee dị mma mana na ya mechaa ife niile anụnwa tupu ị malụ ya nwere ike na-abata na-afụzi na biya bụrụzi ka ya si wee hapụ ya ụfọdụ oge o buru ụmụ nwaanyị wee bata na ọ merezi ọ na-asọzi ya anya iburu ụmụ nwaanyị wee na-abata n'ụlọ ya bụ ife ọ bụrụ ụmụ laịfụ ndị ka some big men si wee ghọta na ọ bụrụ ndị big men niile na-eme ife biko I'm sorry pardon me ọ bụrụ ndị ụmụ nwoke niile na-eme ndị ụmụ nwoke big men niile na-eme ife mana ya bụ ife ọ sị na ya megide ihe ogere ebi akwụba eziokwu igwe na-etinyere ya ife oge ọbụla ya mepere ọnụ okwu anyị akwụ ife na ya ife ọbụla mere ma ọ bụ na e nwere ụdị ego ya bịa wepụ na akaụntụ fa ya na-ajụzi kedu ebe ego a gara ndị ya bụ ego biznes fa ji eme biznes kedu ife ejiri eme nwoke kọrọ naanị na ọkọrọ naanị ego a na-ereduce nyenwa na-agbakọ mbọ na-ebunite ife niile na-ebute ego a na-ereduce o megide ife anụnwa ka o kwuzie okwu ọ bụla nsogbu otu aka esi wee kwugide etiri megịnị mara eji afọ nwezie nsogbu ekele m ọnụ so ọ bụrụ ka ya bụ ife si wee mee ya bụ nwaanyị etigide etikatika na-agwa gị ife anụnwa ya bụ ife mee gịnị ọ bụrụ ka ọnụ di na nwunye ya si wee gbasa maka ya bụ nwaanyị anọkọtara ndị mmadụ dobe ya ọdụ na ọ bụrụ ife o kwesịrị ịnọ na ọ ga-asị na ya wee pụta nwaanyị wee duo onwe ya ọdụ wee si na ya wee pụta ọ sị na enweghị etigide ọbara na arụ ya niile na nwoke a na-akwa ife anụ wee kwesịghị ya na nwaanyị ibi ana ka ya nwa si na nke nwoke a wee pụta na ya na nwaanyị ebiro wee lue taa ọ bụrụ ka o si wee jee na ike abụgodo ofu akụkọ na ọ bụrụ ihe ndị ọzọ na-eme ụmụ nwaanyị ndị ọzọ ma m na ya ụmụ nwoke ebekonu ọ bụ na ị na-azụ nwa maka na enwere ife nwanne anyị nwaanyị ide tikwutere na o nwere ike ọ bụrụ ka esi wee mee gịnị ka esi wee zụ ha ọ bụrụ na ị na-azụ nwa biko gị na nwunye gị unu na-enwe nghọtafe unu nwere unu anọrọ n'iru ụmụaka ese okwu ịnọ n'iru ụmụaka ese okwu ya bụ ife adịrọ mma maka ọ na-eme ụmụaka echere na ozi ka esi ebi ịnọ n'iru ụmụaka etinye gị ife adịrọ mma ụdị ife adịrọ mma den ife ọzọkwa nwatakịrị na-eto biko wọchịa ụdị movi ọ na-awọch ọ na-ekiri ya bụ ife sokwa eme gịnị etu onufa eche na otu akụwa dị so ana m ayọ na ayọ ndị parents please
mara na ka unu si azụ nwa ma na ụdị nkata unu ga-akpa n'iru ụmụ unu ma na ụdị esemokwu unu ga-esi n'iru ụmụ unu ụmụ nwoke na-eti ife mara ka esi eme gịnị ka esi ihe esi wee na-eti nwunye gị ife n'iru ụmụ gị maka na ife ụdị ife adị apụ enwekwara ife ọzọ m chọrọ ịjụ m chọrọ ikwu maka na ọ bụ ọsọ ụmụ nwoke na-eti enwekwara ndị ụmụ nwoke ụmụ nwaanyị na-eti ọwụsọ ụmụ nwoke ama m nwaanyị ụmụ nwaanyị ndị na-eti di ha ife so ọwụ naanị ụmụ nwoke ụmụ nwaanyị ụfọdụ nakwa eti di ha ife so ọkwa the same thing ọdụmọdụ ahụ dịra nwoke dịkwara nwaanyị ọ ya eziokwu enwere onye mmakwalụ onye nke afọ bụ na ọsọ ka o ji wee gbapụ na be ha ọkwa nwoke ka ọ bụ ọsọ ahụ gbara wee gbapụ na nwunye obele ife fa ya enwe ma ọ nafe nwe nghọtafe ife ya n'ụla na anyị n'iru ya na ọ na-eti dịka ya nwa n'onwe na o mere ife anụnwa o megide emegide na-ajụzi ihe after all na onye nwanyere ya akwụkwọ na onwe ha ọnụ okwu ọ bụrụ ka o si wee jee nwaanyị wee mee gịnị wee na Naịjirịa ka ọ nazi Naịjirịa nwoke mee gịnị kwakọrọ ibu ya na ọsọ a na-eme oge m nọkọtara jụ ya ọgị na-eme ọsị m ọka ya na ọka etigbuo ya na-agwazibu ihe ya na ijere ihe ọ na-afụ na ebe niile ya na-abịa na enwere mgbe ofu ụbọchị ya na ha anata ụla so ọ bụrụ ka o si wee jesi bikonu ka a na-adị nwoke ka a na-adị ụmụ nwaanyị ụmụ nwoke bikonu jinu nwaanyị ụmụ nwaanyị bikonu jikwa na mekana ka ị na-eme ya ka ụmụ gị na-ene gị anya ọ bụrụ ka o si wee jee so biko nwanne m nwaanyị ife m jiri si ka m na-achitekwa azụ n'ebe ị nọ bụ ife gbasara maka gịnị maka ka m kụzie na ụmụ nwoke ka ọ ka imelikiti ọ bụ na eke efe na fadị 100 80 bụ ụmụ nwoke na-eti ụmụ nwaanyị ife ụmụ nwaanyị werezie 20 fọrọ afọ ihe m na-ajụ bụ ụmụ nwaanyị ndị a nọ kedu ife nwere ike imefe maka na ụfọdụ na-asị na ụmụ nwaanyị fa ada alụ ọrụ ụfọdụ nwere ike isi na ụmụ nwaanyị maka na enwekwara ife mee na nwanne m nwaanyị enwere ụmụ nwoke na-anakatasị ụmụ nwaanyị alụrụ ọnụ ha na ọrụ ụlọ bụrụ housewife ahụ ha bụ ihe esizi ike n'ebe nwoke nọ ọ bụrụ nsogbu nwaanyị na onwe ya ike adịrọzi ya maka na ọ tebe ịnọ n'ụlọ ọsọkwa na ọ na-asọkwa n'ọsọ ị na-anọ n'ụlọ ọsị m ị na-anọ n'ụlọ na-enye gị na-eri ọ sọgburu onwe ya maka na gịnị enweghị ka ije lụọ ọrụ mana at the end of the day nwaanyị ahụ na-eme ọ dị lazy oge ife bịa siweziele ya ike ịchọzie ka o jee lụọ ọrụ na-afainezie difficult ime gịnị iji jee lụọ ọrụ so biko nna ya ụmụ nwoke ụmụ nwaanyị gị ọ bụgodị na once or twice si ya biko ya jee ọrụ nwaanyị ọbụla kwesịrị ime empower onwe ya empower onwe gị biko nke a field gị kọwatara anyị nwaanyị ọbụla kwesịrị ime empower onwe ya ọgụgụ di na nwoke si gị nọrọ n'ụlọ arụ n'ọrụ enwere many business or afịa ị nwere ike ịnọ n'ụlọ gị were na-azụ ego na-abata ị na-edide na-apụ apụ na-aga arụ ọrụ ego wee na-abata ị ga-anọ n'ụlọ gị ego na-abata sef karịa ndị na-aji ọrụ 9 to 5 enwere ha buru ibu ị nwere ike ịnọ n'ụlọ gị ị na-ere so many things ugbu a wụzi online ka a na-erezi ahịa ugbu a si na WhatsApp ka a na-ere ahịa m na-ere ahịa mgbe ụfọdụ na social media ya na-akpọ social media ka m na-ere ahịa m na Facebook o na WhatsApp o ọwụ there so ị na-edede ịpụ apụ ka ị wee kpata ego maka now anyị nọzi na digital world so nwaanyị ọbụla ga-atry gbaa mbọ ọgọdị na-ewu onye di ya na-achọ ka ị pụọ na-aga arụ ọrụ maka ụmụaka pere mpe ị nwere ike ịnọkwa n'ụlọ gị ahụ na-elede ụmụ gị anya wee kwa na-azụ ahịa ana enwekwara ugbu a nwekwara ọrụ 9 to 5 now maka covid na anazi even though lockdown adịda nwere ndị company na-achọzi ndị mmadụ na-abịazi ọfịs because oge covid ahụ ha rụrụ ọrụ remotely with laptop na phone ya wọkọrọ ha mechichara ọfịs so inwe ike wetakwa ọrụ inwe ike ịnọkwa n'ụlọ na-arụkwa apart from ịga ịzụ ahịa so ha na-ebute mgbe ụfọdụ mgbakasị ahụ nagging mgbe ụfọdụ nwoke nwere ike ọkwụọla too much bills ike agwụ ya ahụ agbakasịwa ya ebido ịkụzi okwu ya etie ya ife ọkwa nwaanyị ndị nke nwaanyị na-eti nwoke ife ndị nke ahụ bụ na di ha nwaanyị ọbụla na-eti di ya ihe
I think maybe di ya na-arụ ọrụ di ya na-enye ya ego so nwere nwoke ga na-eleta nwaanyị anya nwaanyị ahụ eweli aka ya tie nwoke ahụ ihe ahụbeghị oles ma onye ahụ chọrọ iyi ya so anyị ga-eleba ụmụ nwaanyị Igbo anyị na-agbachi mbọ ike. Kedu ụdị aka nwere ike inyere ụmụ nwaanyị ndị nke melụ gịnị ndị nke na-find it difficult of gịnị dịka ndị difa na-asị apụ alụ n'ọrụ ma ihe ndị ọzọ dị iche iche mana nwaanyị na onwe chọrọ ịlụ ọrụ mana at the end of the day in order to help nwere ihe dị gbagidere kpatasị na ozuru ọra in order to help because enwego ndị nọ natural ibu mkpakọrọ ibu na Nigeria dị well to do all of a sudden ha kparakwa ibu ha na-achite back to UK mana ụdị ihe a ọ bụ na nwaanyị na-alụ ọrụ nwoke na-alụ ọrụ at least o sibelu nwoke ike nwaanyị ego ya nọdị to support kedu ndụmọdụ nwere ike ịdụ ụmụ nwaanyị ndị a dịka ka ị nwere ike isi wee nyere fa aka na dịka na field ị nọ na ya ọnwụ na onye chọọ onwe nwaanyị ọbụla ma ọkwa nwoke chọrọ ọrụ ọ ga-anọ n'ụlọ na-arụ ọ biznes ọ ga-anọ n'ụlọ na-eme ha sendara m ihe ndị bekee akara email Edith consultant a ga-etinye ya na screen edithconsultant@gmail.com isendara m email ahụ m ga-reply gị gwa gị ihe ị ga-ebe enwere ọtụtụ businesses ahịa dị ị nwere ike ịnọ n'ụlọ gị n'azụ ọwụghị m ga-abịa kwuwe toshiwe nna ahịa isendara m email m ga-agwa gị anyị na-emekwa insurance for ndị chọrọ ime life cover critical illness cover income protection unu sendara m email ma gwụ n'otu unu ga-esi mee ya dị mma because ndị nọ na-ere ahịa dịkwa n'ọtụtụ but ihe dị mkpa wụ ime claim ọ ga-agakwa true so kpọọ m anọla m na that field insurance field for over 7 years so I'm a specialist ndị bekee na-akpọ specialist ka ha na-akpọ ya n'Igbo bịakwa ruo m na otu ga-esi unu sendara m email anybody chọrọ enyemaka ọwụrụ otu o si eme business otu o si eme insurance otu o si emepe business ọwụla m ga-agwa unu maka ndị bekee na-akpọ networking marketing amacha m anya ndị ahụ m ga-enye gị advice m wụ for free advice ọwụla ịkpọrọ m all for free ana m charge ego for advice so thank you. ọ bụrụ ka o si wee je nsogbu adịrọ n'ife mere bụ dat na emesịa anyị ga-akpọta nwanne anyị nwaanyị ka ọ na-achịta azụ nke a bụzi ife gbasara maka azụmahịa ka anyị ekwuzi okwu ya dịka otu esi wee kwu ka ọ ga-esi wee mee gị nyere ụmụ nwoke aka enwere ụmụ nwoke ndị chọrọ ịzụ ahịa mana amara ka esi azụ ahịa mara ojiji ha mara ọdịna amara ka esi ebe na-etinye aka ama m na ị nwere ike inyelu ụdị mmadụ ndị ahụ aka si ha nekwa ụmụ ihe ha ga-etinye aka na ụmụ ihe ndị ọzọ dị iche iche ma ụmụ nwaanyị ama m na ị ga-emenwu nke afọ anyị akpọghị ị ga-abịa gwa anyị ka esi ejeka maka na ụdị mmadụ ka Igbo chọrọ ụdị mmadụ ka Igbo mere gịnị Igbo chọrọ ndị na maka na otu ihe si wee sie ike ugbu a imilikiti na-akpakọrọzi n'ana mana wute ụdị mmadụ ama m na ha enwezi ebe ha na-eje maka na ịzụ ahịa ka eji wee mara ihe ịzụ ahịa ka ị ga-egosi ha ka esi eje ka esi ana enwekwara ife ọzọ ikwu n'okwu about insurance ahụ na-ekwu okwu ya enwere ndị bụ na di nwụrụ anụ otu anụ nwaanyị achịli akara elu jebe adịghị mma naba adịghị mma tupu emere nwaanyị nwa asị na kansa abịago from nowhere ọwa asị na ọya dị iche iche abaghị ya n'arụ ihe a maka gịnị maka obi mmapụ na ụmụ ihe ndị ọzọ dị iche iche mana ụdị ife a na ọ bụ na insurance nọ insurance akọvagodi nwaanyị ya ejigodi ya nwetagodi onwe ya tupu o mee gịnị tupu ọ chọba ife ọzọ ọ na-eme nke afọ anyị ga-akpọ gị ị ga-abịa ka egwu anyị ka esi je ka esi ara na ụmụ ihe ndị ọzọ dị iche iche ị nwere ike ime emekwa gịnị esikwa ya ịbalụfu uru fọnwa bakọlụ gị uru akwala ya daalụ biko to round up the program ihe m na-agwa ụmụ Igbo biko nọ ebe ọbụla ụnụ nọ nwoke ọbụla na-eti nwaanyị ife nke ha bụla nwoke ị ga-eje ka ije mara ife na-emeghị ọ bụla ekpere ka ije chọwa ebe ekpere ka ekpepụghị ajọ mmụọ afọ maka na gịnị mere ihe a bụ ajọ mmụọ dị ibe a na ọbụla ezigbo mmụọ nọ nwoke ahụ n'iru nọ nwoke ahụ na-arụ ị kwesịrị iji eme gịnị sekpele a na ihe Chukwu ya biko gbaghalụ gị gosi gị ụzọ ị ga-eji wee na-eso nwunye gị ka ị malụ nwunye gị ọfụma nwunye gị na onwe malụkwu gị ọfụma so biko onye m na-ayọ gị bụ
etizina nwaanyị ife na-ayọkwazi ụmụ nwaanyị ndị kere etu ụmụ nwoke ife dịka etizina biko anyị na-ayọ gị ayọ ma ọ bụ na gị na di gị nwee esemokwu mmalụ na unu ga-esi wee dozie ihe within yourselves unu edozi ya bụ esemokwu ka o mee gịnị ka ezinụlọ ka unu na-edozi ka ụmụ unu na-amụta ka ngozi chukwu na-abata amala chukwu na-abata mgbasa a na-abata ya bụ gịnị mgbasa mmiri na-abụrụkwa na mgbasa nke imere na mgbasa biko unu abasa ya bụ gịnị prosperity abata ka o si wee dị nsogbu adịrọ ekelekwa m nụrụ na anụmasị ụlọ daalụ letakwa na onye na n'ụlọ ya nwanne m nwoke Valentine Chibuzie Chukwuemeka Akụnabi.